agụla dịka gbata aja egwu mụ na ndị ọka ji tọba ebidogo m egwu m wee bụla egwu wee naba Ọnịsha do ebi m Ọnịsha mmadụ iri ma metitere ụka ma metitere mụ nwa gwara ya wee nata ka wee bili arọ na bụ ka m bili n'ọka wee bụla ibe ga-abụ ọka dị m mma na-arụ ọka dị m mma na-arụ ka anyị ka na ndị na-emere m ọgọ n'ọka ọka Ambassadors Club nke ụwa niile ndị ọma unu ji ofu obi obibi ndị ahụ na-eme ka obodo ụwa dị mma ọka Ambassadors Club anya mawa Ambassador Charles Nwachebel Chairman ọka Ambassadors Club worldwide Managing Director Odera International Agency Limited Odera Udenebona Ambassador Collins Ilanya Vice Chairman Oka Ambassadors Club Worldwide Washington Meloka Ezio Yinigade Ambassador Otumba Kene Kunive Two-time Secretary General Oka Ambassadors Club Obubenyo Nigade Ambassador Louis Moto Financial Secretary Oka Ambassadors Club nke Nigeria ewe n'ọtọzọ Managing Director Chisom Investment Ambassador Chikwudi Okoye Udozi Akwanyị n'Igadiyo Ambassadors Club n'ime Nigeria Libro oke nwa nke Ọka Shuzan International Limited anya gbawa Ambassador Chijoke Nwude abụrụkwa nwanụ na ụmụ ike Ọka ka o si bịa ewo Johnson Global Ventures anya gbawa Ambassador Christopher Igwebuike eze ọnwa na-etiyo eze ọyịno Ambassador Ralph Anabata Gburugburu One Ọka Ronis International Agency Ọga patapata Ayagbaba Ambassador Peter Ikwu Nwanwore Nwachinaemelu na Amụ Ikwu Ọka Managing Director Best Investment Limited Ambassador Augustine Agaguncha Pioneer Chairman Ọka Ambassadors Worldwide Nwachinaemelu Ọka Ambassador Ivanyi Arinze Former Chairman Ọka Ambassadors Managing Director Harry Gold Nigeria Limited Ugbu Ọka Ambassador Uba Anene Former Chairman Ọka Ambassadors Club Barrister at Law Enuka Nani Gadio Ambassador Engineer Law of Odile Former Chairman Ambassador Club Idunabo Ayamowo Ambassador Anayobiako Obia
Europe ma bụ na ya n'ụmụdị ọka ezoghị m onye Ambassador Emmanuel Nweke, former vice chairman Washington Emelu, Ambassador Shoes Nweke, Omeishi, Ambassador Lieutenant Colonel John Anene, Oyimeze Nwanigadi, Ambassador Celestine Okoye, CSP, Uzobondo Mama, Commander Mobile 5, Nigerian Police Force, Ambassador Honorable Barrister Kelwe Molo, Deputy Speaker, Anambra State House of Assembly, Iboka, Ambassador Honorable Shudavadile, Federal House of Reps, Awolodike Nkokau, Ambassador Chief Okewosu, Ikolodike Nka, Saint Place, Ambassador Chukwudi Ikebune, Chukwudi White House, Ezabugbe, President ADU, Lagos Branch, Ambassador Charles Nonyelu, Ogwaku, President ADU, Nawari Branch, Ambassador Chukwudi Kworobu, Ndidi man on ambassador, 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 Ndi will go on ambassador, Ndi will go on ambassador. Ambassador Tony Ofobile, Ajibochukwu, Managing Director Big T Nigeria Limited, Ambassador Babaye Mobo, Oyimide Jobu Boka, Anyababa Ambassador Oke Eze Sao, Ezuto, Oman Electrical Industry Limited, Ambassador Amobi Nia Mokamo, Federal Capital Naboja, FCDI, Shimodolu, Ambassador Joe Ezenwa, Onwe Bulugo, Ugoga Cheke, Ambassador Chukwunenye Nwabodile, Abu Biafra, Ambassador Sam Obunabo, Okanume, Ambassador Oke Ajala Ibokwe, Aka Jehovah, Ayamawa Ambassador Frank Anago, Onye Malibe Geso Kunenu Onye Menye, Dingala Kwesiri Mwanyama, Ambassador Chukwudi Asomadu, Ozo Bulubulu, Ambassador Ozo Emena, Ozo Emena Ozo Jofo, Watamalu Zaga, Ayababa Yemu, Ambassador Chinedu Wokoye, Abubu Chukwudelu Niga Dio, Ambassador Aike Osanwa, Obuna Kweze, Monarch Oil Limited, Ambassador Prince Tony Udekwe, Oshaya World Bank, Ambassador Vino Biako, Anna Emmanuel Kuo, Okumane, Ambassador John Obiako, Chinyaluko, Ezoyimo, Ambassador Jude Obiako, Amadi Okaye, Amadi Kedumaka Ambassador Ekene Wakalo, Olise Weze,
oyi aka m eze ọnọdụ ugo n'ọka o ike nga ụmụ ụzọ ọcha ochilulu echilu ambassador ime ọka bụ onowu ambassador dị mma ọgụgụ terror ambassador Aike Dekwe eze nne ya eze oyibo ambassador Aike Obiora Dus ambassador Emeka Adigwe Chukwu Emeka ambassador Matthias Jidofo Nwajobu ambassador Moses Anekwe Morgan lives in Igadio ambassador Obi Kashi Oyimo Obi Kashi isi mmiri ọka bezi oyimo ambassador Emeka Nwogbo ambassador Emeka Nwogbo nna bụ enyi ambassador Chris Dibo Mabawo Dibo Atafulofu ambassador Mike Adigwe ọnọdụ ndị ụwa ambassador Eyu Nonyalu Abakababula enyi ọnọtalụ dike mma ambassador Isutanwudo Lagos member ambassador Onyi Ozojofo overseas member ambassador Kamra Divejika USA member Aike Ubaka eze Amojuru Igwe Nairobi ambassador Shazo Kabo The Boss Holland Go Melissa Nodo ambassador Obi Modeling Oshije Noke na Holland Go Melissa Nodo ambassador Aike Okavo Akumoka ndị dị mma nọ na ambassador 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 ndị nwere ego nọ na ambassador Ndị dị ego nọ na ambassador ambassador Christian Okeke Nwabunna ambassador Ubaka Anayo Anahene ego dị nso ambassador Onyi Ozojofo Europe member anyị nwere mmadụ namba ambassador Maski Sam Mogo Ozo Pelepele ambassador Wigwe Amunobi Idoka ambassador Anayo Nwogbo Ezenea ambassador Ogenwe Okike Nebo Akweke ambassador Nze Chibuko Obatobiye Oyimo Obatobiye Managa Anya Baba ambassador Greg Mo Anyachi Anya Baba ambassador Ndubeze Wiyi Oyimo Waka Anya Baba ambassador Nze Agbabu na Waka Eze Oyimo Waka na Ikadio ambassador Okedi Ibo Igirigi Ndu ambassador Benji Wosu Wocha Anyamawa ambassador
member anya baba ambassador chukwu na-ekemo overseas member ambassador Vincent Ilanya Lagos member ambassador Osondu Eze Agujugo Negadio ambassador Ike Nonyelu Ayimuna bụ enyi onye na-enwere na ka ibe na mmanụ enanyi ka anyị na-akpọbụ senetọ Ben Ndị Obi ojeli Igbo Ọka Petro na anyị n'ịgadi anyị akpọrọzie nwanne dị na mba ambasadọ nwanne dị na mba Ike Okoye Ezu na ndị Igbo Chairman Bake Investment Company Limited ndị otu anyị nwụrụ ọnwụọ na ambasadọ Sami Vejika nwabụ nne ya ọnwụ ugbo ya na n'ime ụwa anyị n'ebe anyị agbaba ambasadọ Chukwudi Okoye Iron Gate ọnwụ ugbo ya na former vice chairman ambassadọ Oka anyị agbabazi oyinu ambassador Kenneth Ogugua aka ebuchi ọnwa ya ịnaba nọdụ mana anyị na-elute gị ya ambassador Chufu Nweze Obulume former secretary general Oka ambassador club ndị dị mma nọ na ambassador Ndede mano na ambassador ndị mma nọ na ambassador Ndede mano na ambassador ndị mma nọ na ambassador Ndede n'ọka mano na ambassador ndị mma nọ na ambassador Ndede mano na ambassador n'ọka Oka ambassador club nke ụwa niile anyị nwere mmadụ na-aba n'aba onye siri jide ka o ji ịmago nọ na mma onye o siriri aka o ji nọ na-eme ibe dị ndo Emeka Moroko na-ekwu n'ọka dị m mma na-arụ ma ndị ambasadọ nke ụka chọrọ anya ọgọchọ anya ọgụ n'egwu a onye chọrọ mgbe ọgọchọ ọnya ude anyị si na ọ ga-adịlu na mma ibe mena omume ibe mena onye ọbụla ga-akpa nkata ka ibe wee mee ụnụ nche Holy Ghost to Fire back to sender ndị dị mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ndị dị mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ndị dị mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ndị dị mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ije nwoke si n'anya ọjọbọ mana ambasadọ ka na-edozi obodo ndị na-edozi obodo ọ ga-adịrịba mma maka na onye na-edozi anị ana na-ekunye onye ọbụ onye na-emeda anị na-atada onye ọbụ na-atada ambasadọ ọ ga-adịla unu mma ebe unu mere anyị nwebe aṅụrị n'ọka mwekwe wesị ọka dị m mma na-arụ ndị dị mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ndị nọ mma nọ na ambasadọ Ndede mano na ambassador ndị nwere ego nọ na ambasadọ Ndị nwere ego nọ na ambassador ndị nwere ego nọ na ambasadọ Ndị nwere ego nọ na ambassador ndị nwere ego nọ na ambasadọ n'aka nọ na ambassador ndị nwere ego nọ na ambasadọ Ndị nwere ego nọ na ambassador n'ọka ị na-ele anya na ụmụ okorobịa ndị ọgịrịga walụ na nwa na vansha nọ na ambasadọ onye gbata olota ibi ya nwanne ma alụ nwanne ya onye dị ajọ mmadụ adịrọ na ambasadọ anyị na-eji aja na-abata abata anyị ji wee bụrụ ndị ọganibe anyị emego ka o wee dị
wee dị mma anyị wee kwuo sị ọka dị m mma n'arụ ọ dịkwa gị mma n'arụ ọ dịkwa gị mma n'arụ ọka dị m mma n'arụ ene m ọ dịkwa gị mma n'arụ ndị dị mma nọ na ambasadọ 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 ndị nwere ego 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 nọ na ambasadọ ndị dị mma nọ na ambasadọ ambasadọ ndị dị mma nọ na ambasadọ ndị dị mma nọ na ambasadọ n'ọka